And by the Alquan Bicon, Ashon Kuno Gay, Ungucha Vidia. Uno geche ka ngwazi on ife nchọrọ egwu ụnụ o nwere ife dị oke mkpa m kwesịrị egwu ụnụ mana gee nụ ngwụcha vidiyo gechania rumoring around about Evangelist Ebuka that now they were quarrel and the kind of clash between Ebuka and Mbaka because now Zion Ministry is coming down to East. I will see a warning. They will see a warning. So do you have any insight about that? Okay, let me be raw and open here. Zion Ministry was supposed to come to Ngokpala local government, my own village and almost my community. Now look at what we saw. Very many people, I can show you evidences. And when they pay millions of naira, then actually go of which I refunded all. When I saw that the thing did not work. Now look at the politics that came in from Ndiati Sultan, Ndiati white garment. Any well-meaning young youth from my local government is not even supposed to even attend Catholic church again. And I will prove it to you. Do you know what happened? When Zion came to buy over 10,000 plot of land, of which I went here. Different villages were in my local government. Different communities were here. So they went to one place, no BK, Ngokpala. They went there to buy. They met one man and about Uche Trade Fair. And we are okay, only Oriental Pillars Hotel. No worry. After hospital, beside the hospital junction, the man won a Zion Ministries. Now they are Royhan Alibo. You understand? So now, hold on, let me explain to you. So along the line, this Okenze paid for Caterpillar, Agabucha Access Road. Zion Ministries, their lawyers came and all that. After some days, some reverend fathers and their cohorts from Enugu State came to the village and infiltrated the people so that they will not sell this land to this person. Somebody will move jail at the middle of that place. Ebe secure like 6,000 plot already. Although Zion Akubero over that time, but we have agreed they complete their 10,000 plots. You know that they went at the middle of that place, gas over 1,200 plots. Ebukobi and his lawyers now withdrew. Now Hadi Azuzi, because half of the politics in their name. You saw what happened. Now, now, when we saw what happened there, we now decided to present another place, Ebanapo, Ama Alantu, along Eziama to Eche roads, because that road they tiled. So we had meetings, some of our leaders and the federal house member now started pushing Kobruno up that place can get in here. Till today, as I speak to you, and when so many of them who went to Hope, who's them Magaba Hope, not how many prophecy Webro governor, no Mekula La Zion Ministries Benangopala. What did we do to you as a people? Just because they are fighting customer. No problem because they are southeast or Batanangopala. My place here they developed. My place is not developed. But the advantage you know there, but I'm with a table land and 15 minutes every corner on Angopala. Hence there is road. You will access 15 minutes to the airport, to the Imo airport from every autonomous community in Ngopala. So that was why they decided to bring Zion there. But today as I speak to you now, almost some villages, I go that place, Kecha 150 to 200,000. Some nonsense youth, 500. Now, here Mekola La Zion Ministry, where Batanan Gopala. Now, I begin to ask my people, who are you fighting? Yes. So, this is what went on there. And a lot of people know that Zion has decided not to buy land in Ngopala. Ebukobi did not say these things I'm telling you on camera, but people knows that we the Indians. And by ona afunano nka na ewutekwum na ndo kasokwa agba onwe ha mgba na nka mana ona afuna n'ife mele eba onye ahụ no na afuna ekwu ahụ gọvanọ eziokwu on a live broadcast JPAC ka o kwuru ife ahụ Ebuka Obi kwuru na ya bịa n'Igbo
nọ ebudata ministri ya n'ala Igbo. O nwere ife ọzọ nka chọrọ ịgwụ nọ ndị be anyị, mana ka m kwuchagodo maka nka. Ụfọdụ ya na-eche kele ife anyị nwere ikwuru gbasara ife ọ dịka mba ka ọ na-agwa Ebuka Obi okwu. Ebuka Obi na-arịpla ya na-agbanyeghị na onwe onye kpọrọ onwe ha afa, mana o nwere ebe o si metụ ndị ụka ebe a. Ka ekpere unu Chukwu, unu esozi na mmadụ sowenu Chukwu. Mana o nwere ife nsị ka m tụzite aka ebe a. Ọkwụnụ nụrụ ife okwuru Ebuka Obi ministri ya bịara igo ana na nga Ọkpala. Ha bịara igo ana mana enwe ọtụtụ mgbachi nke wụ na etu o si wee dị, ha na-akọwa nọ ndị Katọlik gbachiri ha. Ebuka Obi kwenye Katọlik chọọchị, mana etu o si wee kọwa dịka o nwere ndị alaikọ ife ọ na-eme. Ụfọdụ asị na ọ dịka ọ nakọsịa na ha kọstọma. A sị na Ebuka Obi bịa bụrụ nga Ọkpala, ife achọrọ wụ 10,000 plots of land ka achọrọ na nga Ọkpala. 10,000 plots. Tupu amala agba ama, ụfọdụ ndị ụka si Enugu abịa n'etiti ana ọmakigolo maka na ọ kwụbọghị ụgwọ si na ego biliana. Ego biliana ahụ na nwekwara ife achọrọ iji ana mee na ọka agasasịa ife achọrọ ime dịka gọvanọ Eziokwu si akọwa. Ha golu 1,200 plots. Alụ na-eme. O nwere ife nji asị mmadụ fewe Chukwu. O nwere ife na-agwa ndị mmadụ, ụnụ na-afụkwanụ mche na nna edifend ụka, Adam edifend ndị ụka. Ikpelu Chukwu adịghị njọ site n'ụzọ ụka, ọ dịghị njọ, mana ndị mmadụ dị njọ. Onye jụọ masị ngụ, Bible is my constitution. Ọtụtụ ife ọjọọ na-eme, alụ na-eme. Nke ọzọkwa ndị ụka jere na-agbachi, mana dịka ntị bụ na o nwere ife ọzọ nchọrọ ịkọwatala ụnụ. Sowenu m ka anyị mechaa ife onyonyo nke a. Alụ na-eme, alụ na-eme. Ndị ụka si n'azụ, ha achọghị Ebuka Obi ka ọ bata Imo steeti. Ha si n'azụ gbabiri na-agbachisi. Anọ Ebuka Obi tụrụ aka ka ha egobiri gasa ịmana anọ ya ego wee mee ife ọ chọrọ ime ya anọkọsị ọnụ. Ụnụ afụnanụ Ebuka Obi achọ ebe ọzọ ọ ya ego. Ebe a achọtakwarịa dozi nso na airport. Ụnụ maka ministri Ebuka Obi dị, ndị na-abịa ministri Ebuka Obi abụrụ sọ ndị nọ Naịjirịa. A sị na o nwere mgbe a na-agbabu moto esi Lagos, moto eju one ma one a na-egbaje nke Mbaka, mana kịta ọhọzi Mbaka na-ewi Ebuka Obi. A na-agbakwazi, ụfọdụ ya agbakwazi si Enugu jewe na nke Ebuka Obi. Ebe ahụ ka ọ na-ekwo ekwo kịta. O wee chi ibudata ife a n'ala Igbo. Ndị mgbachi aka nkụ ma ndị ụka. Ọhụụ na ife ọ na-eme adịghị mma ma ọ wụ na ọ dị mma, mana na ọ dị ka ọ nakọrọ na ha ndị na-eso ha. N'ime 6,000 plot ọ chọrọ igo atụgọla aka, 10,000 plot ha jegobili gasasịa plan ya maka ife a kwesịrị ịnọkọsị ọnụ. O jekwa ebe ọzọ a chọrọ igosi ya. Ha jekwa Hope Uzodimma, si na Hope Uzodimma wee na-agasa nke ahụ. Na-asị o jikwa wee ma ndị sịgasị na ọha kpere Hope Uzodimma ekpere o ji wee gbagota wee chia. Ụnụ ụka na-agba ụnụ ka mgbe ebe ọfụ ha sị na o nwetara dodowere airport. Ndị akwụzila ụgwọ ma ndị nye 10,000, 20 ọtụtụ ego youths na-agbachichi ha n'aka ha maka etu nsi efie ka ha gbachie ndị abribe ka afọ na Ebuka Obi anọ n'etiti ebe a. Alụ njiri maka 2,000 ụdị a na-enye na election mmechie ọdịnihu m. Ọnya ka nji si na unu chere na o nwere akụkọ nchọrọ ịkọrọ unu. Nya ka nji si ka njụọ kelee ife ndị Igbo chọrọ, kelee ife anyị chọrọ. O nwere mgbe anyị na-anụbụ ụka niile dị na Nigeria, headquarter dị na Lagos, na ọhakewe ndị be anyị ewu ndị isi ụka gasị, mana ndị be anyị ju n'ime ụlọ ụka maka na ndị be anyị ka wụrụ ndị ụka. Ụfọdụ na-ewe iwe na ndị mmanụ, ndị ofe mmanụ na ọha nwa na-achị ụka. Ndị be anyị na-atụnye tait na offering, ọ na-abalụ ha headquarter na be ha.
ụfọdụ na-afụ ụka ka ọ nọ biznes n'ụdị ife a kwesịkwa na iwu ndị be anyị dị nchaji ka ọwụ na ahụ ndị ekwenyeghị na ife ụka na-eme gbasara mmụọ n'ime mmụọ kwenye fụta ya n'ụdị azụmahịa ka ọwụ asị na biznes na ndị ofe mmanụ ka ewelu na ndị be anyị nọcha n'ime oke ka m kwenye na ụdị nọ biznes ka ọwụ oke ka anyị kpọzie nọ biznes asị ha ọwụ nọ biznes mana ka m soro ụnụ gbaa egwu anụ chọrọ ịgba ọwụrụ nọ biznes ka ọwụzi ụnụ achọghị ka biznes bata bụ ụnụ ndị be anyị ndị mgbachi ka m na-ajụ na ndị kpọrọ onwe ha omenala ụnụ achọghị ka biznes bata ụnụ ama ọ dị benefit na-asị na headquarter nnukwu ụka batara be anyị ndị si na ọha ndị be anyị na-achịgasị ụka ụkwa na ụka ndị be anyị na-achịgasị mana iwe ụfọdụ agwụrụkwa kelee ife headquarter ha ejiji na ana ndị ofe mmanụ ọ na-ewute ụfọdụ ma tax ahịa na-akwụ ịmaka nnukwu ụka si adị ọ bụrụ na ijego Lagos Ibadan expressway ka Lagos Abeokuta expressway ifu etu Redeem si nọleba etu Mountain of Fire si nọleba na ọtụtụ ndekwa Prayer City ije Ọta Ogun steeti ka ọ gịnị ama n'Ọta ifu ka Winners si nọleba ije Abuja Lugbe ifu ka Dunamis si wee na-achị ebe ahụ o nwere ife wụ na ụdị ụka ahụ ụdị nnukwu investment ahụ etu ọ bụla isi fie batala obodo o nwere ife ọ na-eweta akwa Ebuka Obi nọ na Lagos o nwere Seraphic Water ka ọ gịnị ka a na-akpọ ya ọwụ na Seraphic Water nọ na ka Sephardic Water either Seraphic or Seraphic ọwụ nọ na Igbo ụnọ ọmụdị mmadụ nọ enye ọlụ ụnọ ọmụdị ndị na-abịa na nke Ebuka Obi ụnọ ọmagasị obodo esi abịagasị nya ka asị ka alụọ ife na ana be anyị ọ bụrụ ndị be anyị ya na-agbachi ọhụnọ ndị ọzọ ndị awụghọ ndị be anyị ọkwụ ụnụ na-ebe akwa na headquarter nnukwu ụnụ ụka gasị na enweghị nke dị be anyị na ha bujegasịrị ya n'ezie nke a na-achịpụta be anyị ewe ya gbanwere anyị ọnọdụ ọgụgụ na ọha ọnọdụ n'ime mmụọ ọwụrụ ọnọdụ ife a na-afụ anya physical things Ebuka Obi ewesị ka o budata nke ọwụrụzie ndị be anyị awụ nsogbu n'ezienu ndị nabatara ya ndị ọzọ esi n'azụ ma ndị ụka sokwa agba mgba alụ melụ ife ntị ka m gwa unu kedu ife unu chọrọ ndị Igbo kedu ife unu chọrọ alụ melụ ụka anaghịkwa na ime omenala anyị sọsọ ebe ụka na-agbachi iwu omenala dị njọ dịka m si gwa unu n'oge mbụ mgbe m chọrọ ịnụ nwaanyị ụka gwagodoro m jee mee anụm nwaanyị n'ụdị nke omenala na nke ụka na-emekwa n'onwe ngọzi n'ụdị nke ụka ikwenyere ụka gwa m jee mee anụm nwaanyị nke a na-akpọ traditional marriage emere m nke omenala sị m mee tupu m bịa ụnụ asị nọ ndị ụka problem ọnụ o nwere ife nna ajụ ndị be anyị a na-asị kele ndị wụ the most successful ethnicity in West Africa na ọwụ na ọha Africa niile ndị be anyị ama na ụfọdụ ya ajụ m na ọha ụka mere ha ji wee were ife ha wụ mana ka njụkwa ọ bụrụ na ụka wụ ife ọjọọ ụka ọkwadara ha ụka akwadara ha anyị ka na-achị ịbịa na individual efforts anyị ka na-achị n'agbanyeghị ife obodo a na-eme anyị ọ dị ka ụka nwere ife ọjọọ na-eme ọ na-adịrị m ka ịhapụ ụka n'ọnyịnya awụ nsogbu anyị kịta ndị Igbo kere ife unu chọrọ unu ọma ife Ebuka Obi budata ụka ya eme akwe na ife gọvanọ eziokwu na-ekwu ha nwagọtara ọma dị impact of ụka ebi ebe be ha awụ nga ọkpa ha ọma dị impact ọma ife ụka ebi ebe ahụ ya eweta nyanwa aha enedi anya onwe ike ọha enedi anya n'ụdị ife mmụọ ime ife mmụọ mana impact business ọ ya eweta alụ ụka ebe ahụ emepe alụ ụka n'obodo ebe obodo ahụ emepe ụdị ụka Ebuka Obi ka m na-ekwu wute nnukwu ife sogasịa alụ ya emepe azụmahịa n'etiti ebe ahụ ya akarị ọ ya adịzi ka o si adị ọ ya na-agbasa etu ka obodo ahụ ebe ahụ esi emepe
ụfọdụ eje na-agbachisi chi ha na aka ha. Hey, ife mwute. O wutewuo m. Alụ mere ndị be anyị alụ mere. Ife ahụ aka ntị ka m gwa unu, ịjụ unu ndị Igbo, kedu ife unu chọrọ? Kedu ife unu chọrọ? Unu esolugo ndị gwara unu na ọkawu nsogbu, mana ọ bụrụ ọkawu nsogbu, unu esogo ha na-adafe. Ka m gwa unu n'eziokwu, ọ bụrụ na ọ dị be anyị ka a chọrọ ana dị. Hey, mmeje bute ya, gbaa mbọ gbasie ike fụ na-abịa alụ ife aha, maka amamụdị mkpọghesi ọ ya akpọghesi. Ọ bụrụgodu na ọha ife gbasara ife mmụọ, amamụdị mkpọghesi ife aha ya akpọghesi. Ndị na-abịa ụka ahụ si esi abịa, investment ụka ahụ ya eme n'akụkụ. Ife ewutewuo m, o wutewuo m, ebe a ka ntị ka hapụ na ya. Tụnye na ọnụ n'okwu a. Biko na gbasaa na ife a. Ọ na-esubscribe, biko subscribe. Ngwanụ, ebe a ka ntị ka hapụ ya.